Nneka. Ọgba nwụchagwelu m ebute m nni a. Ya, na ma mgbe eji anwụ eri ndị nke a. Anwụ etegide m nni anwụ na-achụgharị na be m. Udo! No! I am a go. Hey! Udo! Kedu onye dị ife? Okay. Oh yeah. Oh, it's boy you okay. After you have cheat. Ọ bịakwara nke anyị na-anọrọ ụbọchị ole na ole tupu ọ laa ide. Na no. Onye ka anyị baizi. Ba n'ime ka mma na ala rie nne. Enu? Ngwa bịa. Ba n'ime. No. Chidi ngwa nwoke. Ịmụ ebe a nọ. Ụdị nwoke ụmụazị na-achọ ka ha na-agba m gburugburu na-anọ m n'akụkụ. Bụ ụmụ nwoke siri ike, na-emesi ife ike, nwakwara ife. Nya ị na-emesi ife ike, ị mara ife, ma etu ị ga-esi wee na-eji amamife gị na-eme ife. Ọ dị na-achọ ka njukene ịbụga na onye ebe. Abụ m onye Abia steeti. Abia steeti. Abia. Ebe na Abia. Isi ala ngwa. Hey, isi ala ngwa. Maazị o. Mba no. Ọmụ gekwe maazị. Mba no. A ga-hapụ omenala m omenelu. Ọmụ kwesịrị ikpe maazị. Ọya kwesịrị tụrụ gị maazị. Ọya. Onye isi maazị o. Nde nwanne. Na o. Na nwa afọ. O wetegwe ya. Oya, kwuru gị si mara otu esi ekwe ekele nne nwa. Nne mụrụ m bụ onye isi ala ngwa. Mana mgbe m pere mpe ka m bi ebe ahụ anya amasịrị m asụsụ ya ọfụma. Amụtasịrị m ya ọfụma. Ya tara m ụta. Okwu mgbe m so debe ukwu nne m taa ka na ntị. Ma kịta azụ m ya. No. Hey, ife mara ya wee maọbụ ị na-anya fụ na ndị be anyị bụ ezigbo mmadụ. Anyị na-anabata ọbịa. Anyị na-anabata ọbịa. Ịnụ? Na ya ife mere ya gbasapụ arụ. Ife ọbụla agụghị Nneka nwa m ga-enye gị ya. Ị na-agwa ya? Ịnụ? Ịnụ? Ị masị na ihe agba n'aka ejighị nyere ya. Afụgo m ka isi nabata m. Wee kweta na unu na-anabata ọpịa nke ọma. Ọ ya adịkwa anyị mma. Etu anyị si anabata. Ọtụtụ isukọ na ịchọkwa ka anyị na-ebiri. Anyị anabata anyị. Ọ bụrụ ofu ndị ọgbọ. Anyị etinye afa anyị na ndị ọgbọ. Atinye afa gị n'ọgbọ. Ị nọ n'ọgbọ. Gịnị abụrụ ofu ọgbọ. Ọkịnwa, nsogbu atụrụ ya. Ọkịfọ ebe anyị nọ. Ife ọbụla ịchọ. Mana oge iji were ife ọzọ na bịara ọnụ mgbe mkpụrụ osisi dị. Ị na-anya enwere mkpụrụ ifuru n'ụlọ ezinụlọ m na mgbere okpu mkpụrụ osisi na ebe a. Mana ị bịara na ebe mere ya mgbe ọbụla Nneka ahịa ekuke ya azụ. Papa Chidi. Prof na-akpọ. Prof. Were isi anụ na. Mza prof. Za prof, ese mza prof. Eche na unu agụsịgo ka prof na-enyekwala unu nsogbu. Prof na-esogbu. Nwoke na-ekwekwa na mmadụ ṅụrụ mmiri tọba iko. Ọ na-ekwe nsogbu. Ọ na-enyekwa nsogbu. Ịnọ ihe gaa.
No. Hey. Ịkwụkwọ na nna m ochie ka ebe bụ ịmanye bụ nna m ochie ebe bụ isi ala mgba nne m bụrụ onye mgbe ịnwekwalụ nna m ochie ochie ekene nke ihe ndị a niile kọwara ugbu a o bidoro kemgbe gị na nwata nwaanyị tụwara imebi ọgba nka ihe a niile bidoro ndị niile kwesị nyere gị aka nwee ezigbo onye nke na-enyere gị aka ọcha ọwa eziokwu ọwa eziokwu ekwuru m ihe ekwu ihe niile kwuru eziokwu wee mewara m anya wee mewara m akwa mgbochi anya m chekọba tafụla olee m ga-eme garịa m ya na m mkpụrụ n'afọ ahụhụna mere m dị m na nwoke ji mekọ ndị ama m mere ijekwa ama ma mere m ọgwụ n'anya ejikwa m anya m biko ejikwa m anya m so olee m ga-eme na ị ga-aga n'ahịa were ihe dị gị mma ihe masịrị gị were ya gaa ka ị chọọ ndị ogbu ndị isi ma ndị ngwọrọ ndị na-enweghị otu o si wee dịrị ha were ihe ndị ahụ nye ha dịka ị na-eme nke a Chukwu okike ga-emepere gị ụzọ ndị niile ahụ kwesị nyere gị aka ha ga-enyere gị aka ụzọ gị ga-emepe lawa ka ị ga-eme ihe m gwara gị ugbu a onye nwere ihe ji enye ha onye na-enwe oji enye ha onye na-erijuola afọ je were ha je kere ndị na-enweta oshidere ha owe otu oshidere m olee otu ọcha ka ikwuru ọ dị m egwula ahụ ọ asị mụ amakwa ihe na-ekwu ugbu a ọ pụghị omume ya eji asụ n'isi enweghị ihe dị otu adị nọ ọkwa ka eziokwu Chidi ihe m na-agwa gị wee eziokwu onye na-eme eme ihe ka ga-eme bukwa echi ị na-asị m na ọhasị onye na-ekwu di agbaghị na ya eji asụ n'isi ngwa ka m jụọ ya bụrụ na ihe ị na-ekwu okwu ya ugbu a na-eme gịnị mere ndị ahịa sị na ha na-adọ mmiri gịnị mere ha anaghị adọ mmiri na ngwụsị afọ oge ha na-eme ekeresimesi ya ma ihe ga-asa ma ọkwa n'ọnwa iri asatọ ma ọnwa iri oge ahụ mmiri na-ezo ọfụma gịnị mere onye ahụ agaghị asị ịhụrụ otu ọnwa na-enwe mmiri ga-ezo nụ ọgbachie ha eji asụ n'isi enweghị dị otu ahụ ịghọtago mana egbe nke bụ eziokwu bụ ọ nwere ndị na-ahụ maka mmiri fa nwere ike isi na mmiri ga-ezo n'ụbọchị taa mmiri ezo fasịkwa na mmiri ga-ezo echi ozo anyị mma asị ọcha nsogbu adịrị asị ọcha nsogbu adịrị ama m na ịma nkwetenwu asị ọcha ihe a kọrọ unu ọ na-eme eme mụ ama ihe m na-ekwu che ka m jụgodi nne okwe nwere ndị na-adọ mmiri n'obodo anyị ndị na-ahụ maka mmiri oge mmiri ji ezo ma oge mmiri na-ama nzo enwe ndị nyere ikikere ijide ya ịhapụkwa ya ka o zukwa ya bụ na asagokwa gị nwee isi ewerego mmiri mmụọ saa unu isi saa n'ọbụrụ niile na unu n'isi sapụcha onwezi onye na-echezi echiche otu olekwa ya bụ mmadụ bụ unu na ya na-adọ mmiri unu wee ekede mmadụ ji isi bụ mmadụ ji isi gbabara ọkpọtụ ejesi na-enwere ndị na-eji ọgwụ na-ahụ ihe na-eme n'ihu na-akwụ ihe na-eme n'azụ na-ahụ ihe na-eme n'etiti wee sị ha na ihe ahụ eji aghọrị ha ihe ọnwụ na sayensị na kanụzụ na-akwadoghị ihe ahụ adịgboroja Chidi ihe m iji na-ekwu ihe ahụ na-enube maka onye na-akpọ ọcha ya onye ndego maka onye a na-akpọ ọcha ma nwụdo ọnụ iji ekwe onye na-akọ iri mana ebere unu na-emeta m ya bụ na a sachara unu isi enwezighị ụfụrụfụrụ na ga-eji echiche ya nwere aka na-akọju unu na-akọzi aja na na-ekwu ihe gbara unu na na-ekwu okwu ụcha ọke na-abara anya ka ọke na-aba ka ọke na-acha n'ahụ kedu ihe ụcha Chidi ụcha na-ekwu okwu ya ụcha na-ahụ ụzọ ọ na-ahụ ụzọ ịbịa ala ọkọrọ gị ihe mere eme nke na-echefuola ya akwụkwọ gị nke ka na gị ime n'ọdịnihu ọ ga-akọwara gị ya ya bụ na ụcha na-ekwu okwu ya bụ mmadụ mmadụ nọ mmadụ ọ mmụọ mmadụ ọ bụ
ọ ga-akwa na onye Europe ma onye America ka a na-akpụzi ụcha ọbara ya anya. Nke m na-aga akọwali o maka na o nwetụgo onye na-ahụtụla mbụ ihu ya mbụ a na-ahụ ya anya ọ wee bịa ị ga na-anụ olu ya mana ị ga-ahụ ihu ya anya o were na-ahụkwara n'obodo anya ma ndị dike ndị dị mkpa onwe onye ka afụbere ma ndị dibịa nwetụgo onye funebere anya. Ị nwere na otu esi asụ n'isi ọ bụ otu aka esi asụ n'isi na mmadụ pụtaga n'ime ọhịa biri si na aga ahụ ya anya unu wee kweresi na ihe ọnwụrụ ọ gwara unu na ọ ga-eme unu ahụzi ka eji asụ n'isi. Nne apụ onye aka onye ahụ Thomas nna ya ahụ Thomas nna mụrụ nna ya ahụ Thomas nna ya Thomas onweghị ọbụla ị ga-ekwe onye ekwenye ihe ị na-ekwu apịa. Ekwenego m na aha nwụ Thomas mana gị nwa kwesịrị ịbagewu Nebukadneza maka ahụfụ ọnụ ya dị ka nke mkpi otu ka nke Nebukadneza nọ kwechọ ka mbawa aha. Ndị Igbo tụrụ ilu si ihe onye na-amaghị ya nwụ ọ tọrọ ya gbam iji okwu burugodi mmiri aga. Okay, hapụ ya bịa ka ire pọpọ. Ya bụ na-atụrụ m ilu nwata nwaanyị ji akara bazụ mamịrị na-atụrụ m ilu. Chidi ozugo hapụwazie sazie aka ka ire pọpọ saa n'aka nụ ịmara igwe pọpọ pọpọ ọwọcha nyere gị pọpọ ka mara achọ m ka asa m isi. agwala agụgị maka ya na-agụ na agụgị mana akwere mmadụ kwụ ụtọ. Unu abịala? Nọdụ. Akwụkwala m ụdị aka ahụ ọzọ amakwala ya ama. Ama m na ọnwụ tiri gbuo nkịta ọ na-akpọchi ntị. Ụmụ nwoke siri ike abụọ ofu na-enwe agụrụ ịchọpụta ihe niile mana ofu adịghị otu ahụ. Nke ahụ nwekwara na agụrụ ịchọpụta ihe niile ụzọ ya sapere asape ihe inyo juru ya. A sị na ọwụ amagbu onye mkpụmkpụ na-atụ na nkọta ya arazighị ahụ. Ama m na okwu a na okwu dịrị m mana ihe m anaghị aghọta bụ ihe gbasara onyorinyo n'ụzọ ịsa mbara ya kọwanụ ka m ghọta. Ugo ga-agbaji oke ifufe tupu o rute anyanwụ. Oge na-adịghị anya ị ga-amalite njem ịhụnanya. Obi isi ike gị na amamihe gị ga-egosipụta ma ị ga-alọta ma ị ga-alọta. Nsọrọ na-akụghịrị igbo ọ dịzie ka enwere m ọnụ ọjọọ. Hapụ m aka ka m kwuo okwu. Ọ dịzi ka nkụghịrị maka o doro gị anya enwere onye m hụrụ n'anya. Ọ na-asị m na m na-aga ije ịhụnanya enwere onye m hụrụ n'anya. Nọ na-ashị ashị gịwa ahụghị maga m onye m hụrụ n'anya. Ikpeazụ ga-egosipụta mbido. Ikpeazụ ga-egosipụta mbido onye nwe ha ọhụrụ na ahụ mgbe nsogbu adịghị. Anụrụ m maka ihe na-arụ ihe ha sị na ị na-arụ onye ka m si bịa ka m were anya m abụọ hụ ha onwe na-arụ ịghọtago. Mana ihe na-agbagwoju m anya bụ na a sị na anaghị ahụ ihu gị ahụ anya. M were ajụ kedu ihe mere ị na-ezu ihu gị ezo ka ọ na-echọ ka mmadụ hụ ihu maka gịnị? Hapụka maka ka m jụcha ajụjụ gịnị mere mmadụ si naghị ahụ ihu gị anya? Osimiri dị omimi mana iru ya na-emuke emuke. Osimiri dị omimi mana iru ya na-amụke amụke. O ya o
o ya o. O ya o. Chidi, no me chere. Asịkwa m mgbagaba. Nje. Kpọrọ m n'ụzọ. Ayile ko kwani. Okere wa ya. Asịkwa m nwe ya ma m ihe m na-eme. Ilecha m bụ Chidi. Nwatakịrị nwaanyị wee sị m na m ga-aga ije ịhụnanya. Lecha m anya sị na m ga-aga ije. Mụ bụ Chidi ije ịhụnanya. Ije gịnị? Ya ije nwaanyị. Gwa bugoro. Nda mami na-esi arịa ọnwụ. Amụ tara bịarịrị na mmesu. Ahụgo m na ọsago gị isi. Ọ sago gị sapụ ụbụrụ niile dị gị n'isi. Maka ọ na-asabeghị isi ịma amụma juo m afọ. Ịma na enweghị ana m eme ihe nwaanyị. Enweghị nwatakịrị enwere m onye nwaanyị. Enwere ya gị sị na m hụrụ n'anya. Ọkwa gị nwa na-agbamokwu n'esese m nchọ fufu kata ịhụnanya. Nwatakịrị nwaanyị wee sị na mụ bụ Chidi na m ga-aga ije ịhụnanya ya ga-agbukwa onwe ya n'ije. A na-amacha. Ọ gwụrụ ike na oge na-adị anya na ga-ebido njem a. Kọrọ nyanya mpụgo mechie ọnụ ugbu a. Mechie ọnụ now. A na-amachakwanụ. Ị na-amacha gịnị? Oge na-adị anya ugbo i nwere ike ga-ebido okwu ya. Tụọfụ ị ga-ahụ n'anya. O nwere ebe ị ga-akọkọta nyanya mpụ ahụ were m azụ aka mgbe m kwụọ gị n'eze. Were m azụ aka kwụọ gị n'eze. Ị ka na-eme ihe. Ọ gị na-eme gị. Asacha gị isi asapụ ihe niile nọ gị n'isi. Ị na-akụ ire aka ka ngwa gị nwaanyị na-anaghị ahụ ihu ya anya agaghị agwa m otu m si ebi ndụ. Onye ka na-ekwu oge fada baziri abịa jụọzie ese ekene ebe a ga-enwetazi ọkụkọ ya ozi na ebe baziri bebe ya rugharịwa n'eluigwe ahatizi eke eluigwe na-emezi ụta mmiri abịa na-ekwu ka na-ekwu mmiri guzozi edobazie ịmakwa ọ dịzie ka ọ mazighị ha na-eme ka a na-ekwu ewu wee sizie na mfutipu atụwazi ewu onye na-atụkwa na ewu a na-atụkwa ọgba nkịta ka pụtagburu onye na-egbu ewu o nwerizie ka amazi ha na-eme ka a na-ekwu ya ọnya eji ma nkapị eshiwaghị isi asịzie kedu ebe ha ga-esi ma ọnya ugbu a wee bụzi na ụgbọelu ahụ a na-ekwu okwu ya dara adụ mgbe ahụ eburuzi ọchịcha n'azụ na-abịa Udo Lola. Ọ ka a na-ekwu okwu ofu igwe a ka a nọ na-ekwu okwu ugbu a. Enyi gị nwoke a na-atọ ọchị. Na-eme ihe ọchị. Na-eme ọchị ya ka ekutetere mmiri. Igbe otu ga mgbara igwe maka ebe m si zọrọ igwe a na-abịa. Igwe enwere breki, unu rụchi igwe breki igwe. Onye ga-arụkwa ya ọkwa gị dị ọkpara. Dị ọkpara. Onye dị ya. Onye na-agba ya ọ na-eji aga ma ya orukwu ma orient ya. Nke na-achakashi eze ka okpokorichi azụ. Ama m na udo dịkwa. Ọ dịkwa ka amụma ọcha buru agawa gị ebe na mmezi. Amụma ọcha buru. Na isi bụ ga-agwụ. Ga-agwa gị iwe onye ọjọọ. Iwe onye ọjọọ bụ ya. Enweghị ihe dị otu hapụ ihe ị na-eche. Mụ bụ Chidi. Mbanụ. Chidi. Otuzila n'iru ahụ. Ka ileba n'anya. Ka ileba n'anya. Ekwuche egwu gị dọ. Ihe gị na nwata nwaanyị ahụ na-akọ ihe a na-akpọ nyanya mpụ. Maka na ebumnobi m ugbu a wụ ka mhụgodi ka ọcha ahụ dị ma ọ chara ọcha ma o jiri oji ka m hụ ka ọ dị. Iji ihe onye ọcha nwanne bịa Chidi. Ị chere ịnwụ? Ọ gịnị ga-egbu m? Chekwa ka m gwa gị ihu ọcha na-egbu dike. Ọcha anyị na-ahụ ịnụgo n'onwere ya na-akpọ ọcha ị na-amachagharị. Ọ na-anyụkwa ihu mma nkọ ọ na-egbukwe mmadụ. Zukwa ike. Ọ nọ na-anyụ mma nkọ nwere m gawa achịrị m mma ọrụ atọ anọ eruo m edosa m ya otu a si ya nyụọ nkọ ya nyụọ mma nkọ na ihe ka mkpa mana m ga-ahụ ihu ya mma chịrị nyụọ nkọ ya nyụọ nkọ gbasara m. Ịghọtago? Chidi a sịkwa na ụkpara okpoko gburu n'ọnwụ ntị chiri ya. Ka m gwakwa gị na ọnwụ chikwuru igbu nwa nkịta na ọ na-akpọchi ya ntị. N'ime ihe ndị na-ekwu na ha ntị kpọchiri mana ntị akpọchiele gị ntị akpọchighị m ama m ihe m na-eme. Ekwentị ka m kwa enwere m ebumnobi. Ule mmiri na enwere m ebumnobi.
Gawakwa n'ebe ole. Gaa ka mmezi. Mmecha n'ihe m na-eme n'oge isi m gawa. Ọ m na-eso na-atụtụ ihe ọgụwa ga-atụtụzi ya tụka aka nyọ mmamịrị ụgbọ ụfụfụ bịa ebe a bịa ebe a ịchọ m ga-asịkwa gị bunye ya oche maka enweghị ihe na ebe a na-eme hapụ ya n'ihe anọdụ a nye nwego n'onye agbata obi nọ ihe ọ na-akwadozi unu na-akwadozi onwe unu Chidi anyị kwesịrị na ebe ahụ oge awa ndị ka sọsọ anyị ji bịa n'ime ọhịa bịa anụ dị ka sọsọ anyị ji nọ n'ime okwu ntụ ọhịa n'oge awa anyị bara ebe ime wee nyofu ihe dị omimi mechie ọnụ lewe anya ihe mekwana anyị ebe a na nwụde mana anyị n'ebe a ị na-ekwu ikwu ka mechie ọnụ ihe nzuzo ka anyị bịara ebe a inyofu na-ekwu chọọ mechie ọnụ lewe anya m na-elekwa anya akwa anya ka m na-ele mana ihe mekwana anyị n'abalị anya ndị onyokonyo ọkụ na-enyepụta gị ihe ahụ unu chọrọ inyo unu ga-ebunwukwa eziokwu nọ na ya oge eziokwu bịa ka anyị sebe bịa ka anyị sebe agba ọsọ ka anyị sebe apụ ka anyị sebe onye bụ ozi ichukwu dị ka itikwu m n'ọsogbu itikwu m n'ọsogbu bịa ka anyị ribu Chidi lekwanụ mma o ịgbaga eziokwu kemgbe esi mụọ m ahụbeghị nwa agbọghọbịa mere mmadụ ka gị ihu gị na-egosi sọ mma ihu m ọ na-egosipụta sọ mma ka ọ na-egosipụta ọbụbụ ọnụ ọkụnụ manụ na-egosi gị na ebe a oge a maka unu na-etinye ndụ unu na nsogbu ama m na ekwesịghị na ebe a agwakwara m ya agwara m gị agwa Tid isi m na anyị ga-abịa ebe a biko ọ mmụọ ịchọpụta agbago oyigbo ka ara ị na-anya ụzọ onye ara ka m na-eso ozugbo a na-ele anya otu ahụ biko egbuna anya bụ biko mmụọ ịchọpụta ihe mma iru na abụọ ọ na-egbu mma n'ihu ma n'azụ gbaghara anyị ma mbịa ebe ọzọ mana arụ mana mmadụ mana ụwa ọzọ na-abịanụ biko gbaghara anyị ibukwara anyị egbu mgbagharawa osimiri ịgafe ị ga-agaghachi mmiri ọzọ lawanụ ugbu a unu ka nwere oge imela agaghị ebe ọzọ mana arụ mana mmadụ mana ihe mana ọchị bịa ka anyị lawa Chidi bịa ka anyị lawa ole ị na-elekwe
Aleta ni obere. Guys, my post. Brother. Abalị a anọgoro ebe a chike unu unu ekwesịkwa ka abata onye na-atụ m anwụtenye n'ụlọ anamịkpọla m ọbara nke fọrọ m afọ n'ahụ Onye ihe mkwana anya na-eme ikwesịghị ihe na le ihe na-akụ ike na-achakasị aka oke biko lakpọ ka gaa ị na-ajụ m ihe m na-eme gị nwa gị na-akụ ilego ihe na-akụ ugbu a lekwa na ibe iji na-abata ụlọ gị ngwa ozugbo lakpụzie ka ị gaa ihe ụra chiejigo mbasi ịgaga ebe ole gara ga-abata na gị bịa afọ ya anụgo m lakpụzie ozugbo na lakpụzie emego ga-ahụ ya nsị gị ba n'ime apụ ọkụ dotere m ọkụ ebe a chikwa n'ọnụ ba n'ime ka gaa ihe ụra mgbe ọbụla ị na-adọla ihe Udo mgbekwara nke bụ eziokwu nwata nwaanyị a metụkwara mma aka ahụ Chidi olee ihe ị na-ekwu kama ị gaa n'ebe a chi ichiche maka ihe ọgwụ nwere ike ịpụta na njem anyị gara n'abalị a ị nọ na-asị m na nwata nwaanyị mara mma enweghị ihe ọghọm na-aga epụta ihe ọghọm na hapụ ya ha eji eri unu enweghị ihe ọghọm na-aga epụta na ya ịma oge anyị ruru ebe ahụ echeka m na onye anyị ga-ahụ wụ onye chara ụcha ịghọtago chara ụcha ọfụma ebe ọ na-azazi ọcha o wee bụziri onye jiri ya oji na-azazi ọcha hapụzie na-azụ oji ọ na-azazi ọcha ajụjụ wee bụrụ kedu ihe mere o si dị otu ahụ Chidi ụmụaka na-ajụ ụmụaka na-ajụ ajụ ndị ewutara nkwe ya dịkwa ya ka m gwa gị tata bụ ụbọchị mbụ m iji anya m abụọ fụ nwaanyị a na-akpọ ụcha tata bụ ụbọchị mbụ m iji anya m abụọ fụ ya na-ejikwanụ m maka gịnị ya wụ mgbe ha niile na-ata ka ewu na-ata ego na-abụghị awụ na ajụjụ m jụrụ ị maghị ya kwuo na ịmaghị ya onye na-atagheri ọnụ na-agbagharị okirikiri agbagharị okwu okirikiri ikwu kwere ka nwoke esi na ịmaghị jụọ ajụjụ esi na ịmaghị mana nsogbu adịghị ebe ọ na-emaghị aga m eme nchọpụta ị ga-eme gịnị eme nchọpụta dịkwa ya ka m gwa gị ikwu na ị na-amacharị n'obodo a ya bụrụ na igwe aka iji a ga-echikwa n'obodo a pụọ ọsịsọ na-agwụkwa gị eziokwu chere ị na-eyi jam mba ka ị na-achụ m achụ n'obodo gị adịghị ka onye gbara ka ụgba ihe m na-agwa gị bụ nna m na-akpọ m ka m gaa ahịa imechize ịbatawazie n'ime o nwere ya bụ ijizi obodo gị eyi jamụ enyi oche na-enwe obodo m si bịa mere o si jiri ụra na-eyi jamụ mana nwa ahụ makwara mma ahụ
kedu ihe butere gị na be m? Ị bịawo ka ị bịa nyoo m dịka isi enyo. Ana m enyekwanụ gị. Abụ m ewi. Abịa m ka m nyoo gị. Kedu ihe ị chọrọ? Ruo ole mgbe ka ị ga na-esenarị ihu gị? Ahụgodo m ihu gị, ama m ka ede. Ọ ga-akanụ mma na ị pụtara ka mụ na gị kpaa dịka mmadụ. Ịghọtago? Ị chọrọ igwu egwu, gị gwuo ya gwusie ya ike. Mana ịpụta n'ihu ọrụ, egwukwala egwuregwu. Ama m na ihe niile nọ n'okpuru anyanwụ a nwere oge. Aghọtara m ihe ị na-ekwu, mana ọsọ m n'ebe a. Enweghị onye ọzọ n'ebe a, ọsọ m. Ịpụta ka mụ na gị kpaa, enweghị anya ọzọ ga-ahụ gị. Ịghọtago? Ị ka nọ ebe a? Ị ka nọ ya? Agbachizira m nkịtị, o? Ị ka nọ ya? Ha? Biko kwuna n'okwu, kwuo okwu nụ, ịnụgo? Kedu ihe ị chọrọ? O ya lekwanụ mma o. Mma dị n'anya onye nwe ya. Ekwe m. Mma dị n'anya onye ọbụla hụrụ ya. Onye ọbụla hụrụ ihe mara mma ga-ama na ihe ọ hụrụ mara mma. Ọ na-ana anya n'anya onye nwe ya. Kedu ihe m ga-emere gị? Iwe wekwara gị o. Ama onye na-achọ ime nchọpụta ịma ihe n'ọma gị. Ịghọtago? Ọ ka m si bịa, ịma a na-akpọ gị ọcha. Mana elego m gị anya ijiri ojijie ya ọfụma. Iwe hapụzie oji na-azazi ọcha. Ọ gịnị kpatara ya? Ahụ m ụcha obi. Ọwụcha nke anụ arụ. Ụcha obi. Ụcha obi bụ afa m. O ya o. Iwe wekwara gị na m na-ajụ ọtụtụ ajụjụ. Ịma ndị Igbo tiri ilu wee sị na onye ajụjụ na ọ naghị efu ụzọ. Ịghọtago? Ama m. Ọ ya mere m ji wee na-asa gị ajụjụ niile na-ajụ ka ome ike doo gị anya. Iwe wekwara gị na m ka m na-achọ eju. Ahụgo m na ọsọ gị bi n'ime ọhịa. Ahụghị onye ọzọ bi ebe a. Mgbe na-ajụzi, kedu ihe kpọtara gị ebe a? Ọ ebe a ka a mụrụ gị? Ka otu isi bịa, kedu maka nne na nna? Ọ ebe a ka a mụrụ gị? Kee ka isi eri nri? Kee ka isi ruo ebe a? Kee ka isi aga ahịa? Kee ka isi aṅụ mmiri? Kee ka isi Ọ bụrụ na ndụ gị dị ụtọ, lawa. Emesiri m gị iwe? Sebe apụọ! Orubena. Lawa! Bịa gị lawa! Sebe apụọ! Sebe apụọ! Sebe apụọ! Sebe apụọ! Ọkụma ọbụla gị sị m hapụ ihe ahụ. Hapụ ihe ahụ! Kedu mere ị na-anụ ihe? Kedu mere ị na-anụ ihe Chidi ka m jụọ gị? Ọ bụ itere ezinụlọ gị na nsogbu ka ị ga-ahapụ ihe ahụ. Akọwara gị ihe niile otu ihe a si gasị gị na ihe itiri m na na-eme ya eme. Chidi, ihe itiri m anaghị eme ya eme. Hapụ ihe ahụ! Kedu ihe na-etiri mkpu? Enwere m na-etinye na nsogbu ugbu a. Kedu ihe na-etiri mkpu? Ị na-etinye mmadụ na nsogbu. Ị na-eti sọ mkpu. Enyi nwoke ada n'ife. Kevin na-enyere ịnọkọta onye ọbịa gị na-abalị ya mba. Etu aka isi agwa ọbịa okwu. Ọ bụ na enwe ife ebu na onwe ife ome ijiri nwayọọ kọwara ya. Mana nna anyị ihe ọ chịrị ime adịrọ mma. Gịnị ka ọ chọrọ ime? Oke, ọkwa ịma ọcha. Ọ chịrị ga-awakpuo n'ime ụlọ ọcha ka ọ mata onye ọ bụ. Ihe a na-eme ya eme. Ọmụ maka ya. Akọwagoro m ya, ọ na-anụ ihe. Ife emere ya nwee ndidi ijiri nwayọọ kpọkwu ya ọzọ kọwara ya n'ebe ahụ ọ na-eje n'ụzọ adịrị ya. Ọ bụrụ ịpụta na ife mere ya bụ ihe maka m wee nwayọọ kọwara ya, maka ịkọwabara ya ihe eji mba na-akọ ya ọtụ ya baa n'ime ka nkọwara ya. Hapụ gabaza ka nkọwara ya. Gaba. N'ikorobịa,
ama na nwoke ọbụla nọ n'ụwa na-eche ka ọ matasie ife o nweta akọ na uche ya bara ya uru ọkụ ya mana ọ bụrụ ịnwetasị akọ na uche a iche nkọtasị amamife niile nwa ma ị gwere nwayọọ wee so onye etu osi dịla gị mma ma etu ihe esi wee kpakọ ya ọnụ ọya saa ọya ka ịma na ị ga-eji nwayọọ wee na-ahazi akọ na uche na-atụpụta amamihe gị nwayọọ nwayọọ ihe na-agwa ka m gwa gị nziokwu ọkụ ihe gbasara ọcha amụrụ m maka ya amụrụ m etu o si wee dị ife etu anyị si amụ maka ịma etu ọcha dị ka mma kwuru si amụkwa etu ịmara etu ọcha dị ịma na ọkụkọ si na ọ gata obodo ọ na-amarọ ọ bata obodo were ofu kwụkwụrụ o were ọbọ bọmbọmbọmbọmbọ ọ bụ na o nwere ese yo ọnọdụ ọma na obodo nabatara ya ya ịbata obodo ife na-amara anyị ya ikwena ka ife na-amara anyị ekpuo ya isi ife na-amara anyị edebe ntị daa ntị gị naanị ịdaa ntị naanị wee nụ akụkọ ọ jụba ndị mmadụ tupu isi ka iji amala ife dị ebe ahụ ihe ajụ ese akụwa alụ gị jiri nwayọọ ka ofe lọrọ alọ zuo elu gị nne ya na-agwa ya ya nwee ndidi emesịa mụnwa ga-akọrọ ife mmụọ gbasara ọcha ịnụ ka ndị afọ enyi nwoke ndị a na-aghọta ihe a na-akọ ha na-aghọta ihe a na-akọ mana obere oge ha ga-aghọta obere oge ha ga-aghọta kedu maka nne na nna gị ọ gị na ha so nọ ebe a ka ọ nọọsọ gị bịara n'ụlọ ebe a biri ị nwere nne na nna ị nwere ụmụnne ọ gị rụrụ ụlọ a ị na-ajụ oke ajụjụ mgbe ọbụla iwe wela gị mana ọwụmụ a mere ji oko mmanụ nọ na anụmachi mata ihe ma amaghị ọ ya mere m na-esi ajụ oke ajụjụ mana iwe wekwala gị enweburu m nne na nna mana ha nwụrụ anwụ oge nne m sichara ihe ha ruru ha wee gbuo onwe ha ndị obodo wee kpọọ m asị wee si na ọmụ agbụrụ nne na nna m na mwụwa amoosu ha wee chụpụ m n'obodo ana m achọ icheta ihe gara aga nka na ọgago iwe wekwara gị na m na-echetara gị ihe ichefuru echefu ọkwa na mma n'osi otu a mee agaghara m ịjụ gị gbaghara m ha wee ka obi chụpụ m wee na-akpagharị n'ime ọhịa enweghị m ikwu enweghị m ibe enweghị m onye inye aka dịka m na-akpagharị n'ime ọhịa otu ụbọchị m wee fụ nwoke
ịcha ka ifuru ụzọ. Ifuru m ụzọ. Amaghị m ebe m na-aga. Kemgbe abalị ole m na-akpagharị n'ime ọhịa. Enweghị m ikwu, enweghị m ibe. Biko, nyere m aka, enweghị m olileanya. Aga m enyere gị aka. Nye gị olileanya, ebe obibi, ma mekwa ka ị bụrụ onye ama ama. Daalụ, Chineke gọzie gị. Maka na ndị obodo m chụpụrụ m. Na-akpagharị, eribeghị m nri, na-agagharị ebe niile. Ihe ebe a ka m ma na m ga-anọnwụ. Chebuziri onwe gị na aga m enyere gị aka. Biko, nga natatụ gị mmiri ka m ṅụọ, biko. Soro m. Kedụkwanụ maka afa gị? Afọ m wụ OPUTA. Onye ahụ obodo a na-akpọ OPUTA. Ya bụ na ikikere gị a abụghị ọnatarachi. Ya eji m nwere onwe m wee kwụọ ụgwọ ikike a o nyere m. kedu ka bụ na iji nwere onwe gị kwụọ ụgwọ ikikere n'ụdị dị aṅaa? Ị ga-abịa ka ịlawa ka mụ na ndị chi m torie uche. Ị na-achụkwa m achụ taa? Ọkwa ụnya ya taa ka isikwa chụọ m. Isi m abịazina, ọ na-echọ ka m na-abịa ịgbanụ m ka ekekere achụ m oge ọbụla. Ụcha obi nwaanyị mara mma, nwaanyị makarịsịrị ụmụ nwaanyị niile nọ n'ụwa a. Achala ugo nwaanyị, biko pụta na Chidi n'ebe a. Achala ugo nwaanyị, ama m na ị na-anụ olu m, biko pụtawa. Anyanwụ ụtụtụ pụtawa. O uche obi nwaanyị mara mma, ị nọ ya? Asapede o ya o ọchande o nwaanyị mara mma. Ndewo nwoke dị mma. O ya o enwere ihe m wetara gị. Mkpụrụ osisi. Mba,
aga m eri nri. Ị na-ajụ n'ihe m nyere gị? Onyinye m wetara gị ya wee ị na-ajụrụ m ya? Enwere ihe ọjọọ m mere gị? Lee ya, ọwụ gị na m na-ajụ ihe. Kama aga m eri mkpụrụ osisi na-awụ nke si gburugburu ebe a. Ụbọchị ọbụla riri mkpụrụ osisi na-awụ nke si ebe a, ọ ga-egbu. Na ọ ga-egbu gị? Onye ga-egbu gị? So onwe gị na onwe gị. Ọnụ gị na-ekwu ihe ọzọ mana ihu gị na-egosi ihe ọzọ. Mama m, kedu onye na-achọ ndụ gị? Kedu onye na-achọ igbu gị? Kedu ihe na-eme? Enwekwara m ike inyere gị aka o. Gwa m. Ị ga-enyere olu m aka. Nyere aka ngwa gị. Achọrọ m ka ihe ọbụla mee gị. Achọkwana m ka iti onwe gị n'azụ. Lee anya, adị m na njikere inyere gị aka. Gwa m ihe ọnwụ na ọnwụ. Ebe ị hụrụ m enweghị m na-atụ ụjọ ya. Enweghị ihe ọnwụ na m na-atụ ụjọ ya. Gwa m, kedu ihe na-akpagbu gị? Kedu onye ọwụ? Kedu onye na-achọ iwe ndụ gị? Gwa m, aga m enyere gị aka. Agbụ m nọ n'ime ọhịa. Anọ m na mkpọrọ ebe a. Ihe ọbụla m na-eme agụla n'ime ọhịa. Anakọnụ m eri ihe si ebe ọzọ bata ebe a ma ọ gị ahịhịa na mkpa akwụkwọ o wetere. Ọ bụ eziokwu na ndị mmadụ na-ahụ m dịka onye inye aka ha, mana mụ onwe m chọrọ enyemaka. Asịkwarị na mma na ihe niile a ga-adị otu a, akara m ịchọ enyemaka ya. Akara m ịnọ n'ime ọhịa kpagharịwa makwanụ nọ n'ime ahịa agagharịwa. Ama m na ọ ga-adị otu a. Mana kee ka egwuregwu a si ruo ikpere aka? Kee ka o si gbalite? Gịnị mere? Kee ka o si mee? Ebe a ga-awụ ebe obibi gị site taa gaa n'iru. Arụburu m ya onye nwaanyị nke nwụrụ anwụ. Ọ bụrụ onye na-agba afa n'ahụ ụzọ. Ike ya niile ga-alaghachitara gị. Ike ga na-anọ ebe a. Aga m enye gị ihe ọ bụla ị chọrọ. Ọgwụkwa ihe ga-akụ gị. Ị ga na-eleta ndị mmadụ na-egboro ha mkpa. Ị ka a ga-achọ ya na-ama ihe gbasara ọdịnihu ha ya na ndụ ha.
awakewago gị iwetago ikikere ị ga-eji gozi ya ma rụọ ọrụ. Mana cheta na mmadụ nkịta ekwesịghị ịhụ gị anya belụsọ mụnwa. Dịka m si gwa gị na mbụ, ọwọ gị ihe ga-akụ gị maka na aga m enye gị ihe ọ bụla ị chọrọ. Ile anya ị ga-ahụ ngwenyi ndị a n'ebe a, ọ ga-awụzi nke gị. Baa ka i yiri ya ma bido ọrụ gị. Kedu ebe ị na? Achọrọ m ịgagharịtụ agagharịtụ. Ọ pụtara ịma gị na iwu megidere gị si ebe a pụọ? Maka gịnịzi? Kemgbe sọsọ m nọ n'ime ụlọ a, masị ka m gagharịtụ ka m gbatịta ụkwụ. Maka na ịbụ onye m ji eji ụrụ iko m nwaanyị. Naanị mụ a kwesịrị ịhụ gị anya oge onye ọzọ. Aghọta m ihe ị na-ekwu. Ị chọrọ ịgwa m na ikere m agbụ ebe a? Ọ na-ele anya ị ga-ahụ njike ga-agbụ. Naanị gị a ga-ahụ ya anya, mmadụ nkịta agaghị ahụ ya. Eziokwu na ndị mmadụ ga na-abịa na-apụ, mana mgbe ọbụla ị ga-anwa anwa si ka isi ebe a pụọ ọzọ, achọghịzi m enyemaka gị. Achọrọ m ịla. Kedu ihe dị ihe nke a? Biko achọrọ m ịla, achọghịzi m enyemaka gị biko. enyekwala onwe gị nsogbu maka oge agago. Ọwakọwago m gị, ya mere ị ga-awụzi nke m site taa ruo ebighị ebi. Ashị ọcha ka ị na-ashị. Oge egwuregwu erugo.
ahụ otu a ka m ji wee nọ anọ m n'agbụ mana ịkasị ike wee na-abịa ebe a ọ ga-egbu gị. Damn bloody fool! maka na obi siri ike obi tara ya mmiri ọ wee kwentụ n'ọrụ onwe ya achọkwana m ka ihe ọbụla mee gị. Onweghị ihe ga-eme m. Onweghị ihe ọbụla ga-eme m. Kedu onye ọhụ? Ụjọ na-atụ mmụọ ya na-akpagharị n'abalị. Ọ gịnị mere mmụọ ga-apụta n'ihe ya na mmadụ akpagharị? Ụjọ na-atụkwa mmụọ. Ka ihe na-akọrị. Enweghị ihe ọ ga-eme m. Enweghị ihe ọnwụ na m na-atụ ụjọ. Ịmatụ ụjọ gịnị? Eme ihe ga-eme m. Bịa. Kulie. Bịa. Anyị na-esi ebe afọ ugbu a. Bịa. Suwe m. Ọ gịnị? Kita na-echọpụtago ọ nọghị eribu ije ezu ike. Ezu ike kwa? Mba ụkọsị na ya ga-ezu ike ruo mgbe ọ ga-akpatụrụ m ihe ọ ga-eri. Ịghọtago? Oge erube ezu ike maka nwatakịrị edunyere ozi ọ na-ezu ike tupu ọ gasị ozi ahụ. Ọ maka ihe ga-eri isi gị. Ledị ị na-ekwu. Udo gekwa ntị. Ndụ n'onwe ya na-erikwa isi mmadụ. Ịghọtago maka mmadụ nwere ike ịba ụlọ si ka ohi n'ọra o ruo ụtụtụ onye ahụ ama kụzikwa ume ọna onye anwụbe otegodo eto nwere ike itiri efe ka ọ pụọ eweta ozi na ọgbatumtum ma ụgbọala ọkụ tugo ya onye anwụbe maka m jigoro ọkamma na mmadụ dị ndụ na-abalị onwe ya uru ka ọkamma na mmadụ dị nwụrụ ebe ọ na-achọ igbo mkpa chebara ya echiche. Ngwana olee ihe chọrọ ime? Ugbu a ka ị bịara asụ na ọwụ aka ọrụ eke ruo. Ịghọtago maka enwere iru atụrụ na nna be n'otikpiri ọgụ afọ. Ịghọtago ruzie mgbe a sị ka adọpụta n'otikpiri ọsị eme mgbe na chieshigbugo ya achọrọ m ịdị ka nnabe. Achọrọ m ka nweta amamihe niile kwesịrị ka m nwee ike tinye n'okwu a. Ịghọtago ka m nweta amamihe niile tupu m na-enwe mkpebi. Ịghọtago ka m matacha ihe niile kwesịrị ka m mata. Na-aghọta? Ngwa jisie ike mana ofu ihe m chere gwa gị bụ na aka m anọ n'ihe chere ime. Jisie ike. Achọrọ m ka aka gị nara ya ọ na-ege tinye ụkwụ tinye mana aka gị wepụ ya. Nke bụ eziokwu bụ na adị m na njikere inyere gị aka ọ bụgoro na ọ ga-apụta ije ndụ m chụọ àjà ka ị nwee ike nwere onwe gị aga m eme ya. Kedu ihe mere ji wee na-eme ihe ndị a niile? Maka na erughị m eru inweta enyemaka gị. Ama m ka m ga-esi wee kwuo ya mana irugo mkpụrụ obi m otu a ụtụ si eri agwa otu a ka ịhụnanya gị si rie mkpụrụ obi m n'ụdị na m na-ehi ụra oge ka m na-eche ọ na-amasị m ị na-anọ n'akụkụ gị oge niile. Ama Chidi, ahụkwara m gị n'anya nke ukwuu mana ịhụnanya mụ na gị abụọ ga-enwe isi maka na ọ nwe ihe arụ. Site n'ụbọchị mbụ ụkwụ gị kpara ebe a ama m na o nwere ihe ga-ejikọta mụ na gị. Agbanigokwenụ m n'ike nke aka m ka m nwee ike gbuo ịhụnanya m nwere n'ebe ị nọ maka na ọ ga-enwe isi maka na ihe m na-ahụ bụ ihe ọghọm enweghị ihe ọzọ. Ka ha gbasaghị m ihe ọghọm ma ọ bụ ihe ụgha m ọ gbasaghị m n'anya ka m gwa gị aga m ekpuchite gị. Ịghọtago ihe ọbụla ga-adapụta nụ mụ na gị abụọ ka eji isi anyị buru ya onwe gị. Ọ gịnịkwa? Mmadụ na-abịa.
Ọcha, ekene m gị. Abịara ka ịgwa m ihe gbasara ndụ m. Oge a awụrụ oge m ji anabata ndị ọbịa. Ị ga-alawa echi ka ị bịaghachi. Ị bịaghachi echi, aga m agwa gị ihe niile ị chọrọ ịmata gbasara ndụ gị. Daalụ. Otu a ka nne mmadụ si na-abịa ebe a kwamgbe. O ya o. Kedu ihe nọ gị n'obi? Ihe nọ m n'obi bụ ime ka ị nwere onwe gị. Otu ọ ga-abụ na m ga-akpọ gị si ebe a pụọ. Nke wụ eziokwu bụ na obi gị dị ọcha. Ịhụnanya gị ewukwa n'ihe ziri ezi. Kama ihe awụghị agha a na-emere. O doro m anya na ihe na-enweghị otu a ga-eme ya na otu a ga-eme ya ga-adịrịrị. Ọ bụ enweghị otu e nwere ike iji wee mee ka ihe a osisi. Ịgwa gị nke bụ eziokwu. Ọ gwụla mmiri si na iyi nwere onwe onye ga-azọpụta. Mana iyi ahụ n'onwe ya wagbo n'ọrụ onwe ya. Ikutekwenu mmiri ebe ahụ ahụghị ihe ebe a, maka na o nwere mkpụmkpụ mmụọ dị ike na-eche ya. Nwa na-atụ aka azụ gwa gara ya nke gwa gara chi nwanne gị egwuregwu gwere ofu gara ahịa Udo? O ya o. Unetio. Bịa. Ọ na-abịa. Bịa. Na-abịa. Nne maka na ọṅụ dị. Olileanya nọ. Udo pasa. Gbamkwunezi. Ọcha nwere ike inwere onwe ya. Ọcha? Ka izi mata? N'anya, ihe ga-eme ka o nwere onwe ya ma anyị nweta mmiri si na iyi nwere onwe. Eweta mmiri ahụ ọnwụ, ọ ga-enwere onwe ya. O nwere onwe ya, otu ọ ga-abụ na anyị laghachiwa n'obodo ọkụ na-enwe n'elu. Soro anyị. Ya Chidole ihe na-ekwu di. Ole ihe na-ekwu obi na-atụ ụtọ na maka ihe na-ekwu ihe nwere onwe ka ị na-ekwu okwu ụta. Iji kwara ese maka ihe nwere onwe. Dịkwa ka mgbago. Ihe nwere onwe adịkwa ka ihe ndị ọzọ nọ n'obodo ndị ọzọ mmadụ nwere ike gaa kute mmiri n'ọta ahụ. Anaghị ekwu okwu mmiri ihe nwere onwe ụta ahụ. Onye bịara na-akọ ihe na-enwe isi n'ọdụ. Iyi ọ bụrụ na ụkwụ ga-agaru ebe iyi nọ, ọ iku mmiri pụtawo nye ga-awụso. Chidi, ama m na ị nwere ike ime ihe beta, ama m na ọ na-ara agbara gị. Mmụọ ịchọpụta ihe agbara gị ara na-abụghị eziokwu.
maka ị na-ekwu okwu onye isi dị mma maka ihe nwere onwe dị njikere kwamgbe ị na-eri isi ndị mmadụ ka ị na-asị m na echegara ihe nwere onwe ya ekwute maka nwaanyị ihe echere bụzi maka nwaanyị ya na echere nwu gaa ka ga nwa ọsọsọ gị gaa ka ga nwa ọsọsọ gị aka m ụkwụ m anaghị ya na m na-agwa gị okwu eziokwu ọ dịkwa ka mma ahụ buru n'isi gị agaghị bịa mmezu mana ọ bụrụ na ụlọ a ka ọ ga-emezu ọ bụrụ na ụlọ a ka ọ ga-emezu kedu ihe na-agba ya chago chago ka nkịta? Kedu ihe na-alị ya ligili ka ire nje gị nje? Ọ na m sị na ga-ekuta mmiri si n'iyi mmiri si n'iyi onye na-alị ya ligili ke nwaziri ya udo iwe wekwala gị o iwe wekwa iwe wee gị Oginekwa? Brother? Hapụ ya. Ị ga-esi? Ịgwa gị nke eziokwu kemgbe a mụrụ m rute ugbu a nke a ụmụ mbụ ịdị ka ndị ndụ ị kwesịrị ịdị na-adị ka onye dị ndụ oge ọbụla. ịmakwana site n'ụbọchị mbụ ọkụ gị kpatụrụ ebe a ka ọ metụrụ m n'uche na o nwere ihe dị iche n'ebe nọ. Ọ gịnị bụ ihe ahụ dị iche dị n'ebe m nọ? Njikọta ọ dị nnọọ ka obi mụ na gị abụọ wụ ofu. Ị makwa na otu ọ na-emekwa m n'obi. Ana m echekwa ofu ihe ahụ ime gị. Ọ na-adị m ka ma ụwa akara aka kọtara mụ na gị ma otu a ka okike si chọọ ya otu a ka okike sikwa kee ya. Ịghọtago? Gịnị? Ị ga-abịa kiri alawa maka dịka chi na-eji ka ọ na-adị njọ n'ebe a. Mmanụ onwere ka mmiri akpụkpọ ụkwụ m nwee ike iripụ. Ya tinyere gị aka. Mba, enyela ndụ gị nsogbu. Ọ bago, enyela onwe gị nsogbu. M ga-eme ka lụọ maka ndị mụ na ha nọ ha ga na-ajụsị kedu ebe Chidi nọ. Mana onwero ọ ije nwoke na-ahụ. Onwero m ga-abịa ka m ripụ. Ọ na-achọ idupu m? Mba, enyela ndụ gị nsogbu. Enyela ndụ gị nsogbu. M ga-abịa ka m lawa. Anyị ga-afụ echi.
Ị ga-abịa ka ị bịa lawa. Biko, bịa ka ị lawa. Maka gịnị? Lawa, biko. Biko, lawa. Lawa maka gịnị ka na-alụ? Ọ gịnị mere? Ọ na-abịa. OPUTA na-abịa. Onye? OPUTA. That bloody fool. Na gịnị mere? Biko, lawa. Ebe a ka m na-anọ. Baba. Ọ kwụna bịa ebe a. Achọrọ m ka mụ na ya hụ n'ihu. Biko, lawa. Ka m sie ya ọnụ. Ya bịa nwa. Mere ka ahụ na gịnị mere? Ọ gịnị? Ya bịa ebe a ka ndị nwoke ka ihe na-agwere m. Na gịnị mere? Ya bịa. Ọ dị m ụtọ na bịa ebe ugbo ya bịawa. Ya bịawa kedu ebe ọ nọ? Ya bịawa. Kedu ya? Ọ gịnị? Ọ gịnị mere? Ọ bịara wee pịatuo gị ihe ma ịmazikwa ebe ị nọ. Ebe ka ihe ahụ nọ? Ọ nọ n'ime oke ọhịa nke jupụtara n'iyi nyoro inyo, ebe ụmụ mmụọ nwere ikike dị iche iche gbara okirikiri. Aga m aje kuta mmiri ahụ. Aga m aga n'iyi ahụ kuta mmiri ahụ. Aga m asọpụta gị. Ghọtago? Ebekwa n'akwa tụsịa mmụọ gị. Ebezina mmiri ahụ. Aga m ekuta ya. Ị ga-enwere onwe gị. Ịnụ? Isi ka ana m abịa. Udo, isi na-ebe ka enyi nwoke gaba? Iya amakwo. Sogbu adụrụ. Chidi ka ebe isi. Chidi, ị chọrọ ịgwa m ebumnobi iji wee bịa n'ụlọ a? Ị chọrọ ịlapụta m? Ka e bụ na dimkpa dị ka gị nwere ike ịpụ apụ, o nwere ofu mmadụ ịgwa enyi nwoke ịgwara ya. Ị pụọ na-abata n'ụtụtụ a ka m kụọrọ ya aka ka a sị na nwa bụ ụtazị ji wee gwa ọgwụ ego onye elele
Chidoye lele. Ngwa ọ bụ na ị nọjukwo. Ọ bụ na ị nọjukwo. Biko ifukwa etu be mbe. Enwekwa nkarị etu ọ bụ na ị nọjukwo biko ị naba bụ unu. Biko keke ma dikpa dịka ebe ya apụ. O nwere onye Igbo ebe ị na-aga. Kekwe nya olu n'ụtụtụ anyị na-abata. Kekwe n'ebe ị ga? Na-agba ekwentị gị niile, ha niile nwere anyị. Ọ gịnị mere? Biko baa n'ime. Baa n'ime. ga-aghọta ọ bụ eziokwu na ana m ekwe mana ihe mere ede jiri bee nwee ekwetago m na ihe na-eme n'ụwa a maka na ndị wakporo m ọ dịzị ka ma mazi ihe m na-eme. Ndị ole? Nwa ahụ ji ọcha n'ala, nwa ahụ bịara wakpo m wee chee n'ọnwụ ihe nwoke nwere ike ime wee ọ bịadịka ofufere vum wee nweta m onwe m n'ala. Amazi m ebe m nọ, ọzi ka chi fụrụ ka m mepere anya mgbe hụ na chi efuola. Ọkwa m dị mgbe ama ọkwa mmiri maka ozuzo. Nwata nwaanyị m na-adọ gị si gị hapụ nwata nwaanyị aka, ha bịa aka ị na-amakpu isi, ị na-amanye isi wee arụ gị niile na-amakpu ebe nwata nwaanyị ahụ. Che ka m jụọ gị, ya na nwa kụgbukwere enu gị, ya na o mere gị ebere kụgbuo gị ka ihe ife m kara akọ, ka ife m ka agwa ndị ebe gị. Udo were ya nwayọ. Ọ bụrụ na ọ dịrị azụ mfe ịhapụ mmiri, azụ gara hapụ mmiri kemgbe. Ọ dịghị mfe. Nwata nwaanyị na-ekwu okwu ya, o rigo mkpụrụ obi m. Ị hụkwara mkpụrụ obi gị oriri? Onwe ekwe ka o siri mkpụrụ obi gị asị, gwa ka ọ gbopụ ya, ka ọ gbupụtakwa mkpụrụ obi gị oriri. Ụlọdụ mkparị dị ha keke nwa mmụọ riri mkpụrụ obi gị na ihe mere na ị na-aghọta ihe a na-ekwu. Ị na-aghọta ihe a na-ekwu. Ntị ka m gbara. Nwata nwaanyị ahụrụ m ya n'anya. Ọkwago na-akpado m sị m chọọ otu nwata nwaanyị, kwado ya ka m hụ ya n'anya. Oge niile na-agwa m sị m chọọ otu nwata nwaanyị, uche m adịghị n'ebe nwaanyị nọ. Gị makwa asị m gị gbado onye mmụọ, mana nke uche m gagoro ga-akwado m ebe ebe na-atazi m ụta. ihe iji gwa m bụ na n'obodo anyị a niile ra na onwere nwata nwaanyị ịfụrụ mara mmụọ ọfụma na-abụrụ onye mmụọ. Onye sị gị na ọ bụ onye mmụọ? Onye sị gị na ọ bụ onye mmadụ ka ọ wụ? Gekwa ntị, ọkwa ịhụrụ ịkwado m na nke a. Ị hụrụ ihe ndị a niile nọ na-arịọ m, ihe na-arịọ m oge niile, ọtụtụ mgbe m sị na m ama mme ịkwado m, emego m ya. Gịnị? Chidi, nye ọnya ka iseziri m. Ọnya ka iseziri m. Ọwụ ọnya ka m na-ese, kama onye mere mmadụ ihe ọma ga-anataghachi ihe ọma dịka ụgwọ ọrụ kwa. Ịghọtago? Ị ga-eme ka ọ na-ege eme. Ọcha ya mere ya anyị akwadosigo ije iyi nwere onwe ebe anyị ga-ekuta mmiri ahụ ga-enyere aka ka ịpụta na nsogbu a. Anyị wesizie ka anyị bịa gwa gị na oge na-adịghị anya na anyị ga-amalite njem ahụ.
Ghọtago? Ịgwa gị nke iwu eziokwu, achọọ m ka ị gaa. Achọọ m ka ị gaa maka na achọọ m ịchọ gị achọ. Achọọ m ịnụ n'ọkọ kọrọ gị. Achọghị m ịnụ n'ọkọ kọrọ gị maka na ịdị m oke mkpa. Ọcha, ihe a na-ekwukwa n'okwu ya bụ okwu nwere onwe. Ịghọtago? Aga m aga n'iyi ahụ kuru mmiri ahụ bata, mụ na Udo anyị ga-abata. Onweghị ihe ga-eme anyị, enweghị ọkụ ga-akọ anyị. Ịghọtago? Njem a na-akwu okwu ya bụ njem nwere onwe. Ọ ya ka m si aga. Ịghọtago? Aga m eje bata, mụ na Udo anyị ga-aga batakwa n'udo. Ịghọtago? Kwe m nkwa na ị ga-alaghachitere m. Ana m ekwe gị nkwa na mụ na Udo ga-alọghachi, anyị abụọ ga-alọghachi. Chere m, ana m abịa. Ihe a ụlọ aka ịhụnanya. Ụlọ aka ga-egosipụta ịhụnanya mụ na gị abụọ. Dịka ị na-aga, achọ m ka ị gbara ya. Ọ ga na-edu gị. Mgbe nsogbu adịghị, ama agba ya. Ma echebata. Ịnụgo? Enweghị ihe ga-eme m. Ma echebata. Enweghị ihe ga-eme m. Ngwa Chidi bịa ka anyị gaa oge agago. Oke mbịa ka anyị gaba n'oge adụ. Anyị ga-eje bata. Obi sie gị ike.
Ocha remego. Gịnị? Ocha nsogbu dị o. Kedu maka Chidi? Chidi anwụgo n'ime mmiri. Ọ nwụgo n'ime mmiri nwere onwe. Kedu ihe mezi? Mmiri zoro na Chidi. Mmiri zoro. Nọ na-ele anya. Mmiri erie ya. Ọ dịkwa nke abịa ma wee nyere m aka. Isi n'ebe ahụ mmadụ anwụ onwe m. Kedu ihe m na-aga ekọrọ ndị Chidi? Gwa m na ịgwa ndị ebe ya. Maka na ama Chidi bịara ebe m. Ele m na ịgwa ndị ebe ya. Anọkwa m na nsogbu. Chere mana m abịa. Ngwanụ m na-eche. M na-eche dịgo Ocha m na-ebe a na-eche. Chineke be. Ọ ka dị ndụ. Ọ ka dị ndụ. Mana ọnọdụ ọ nọ adịghị mma. Ocha, ahụ ya n'anya m abụọ. Mmiri riri ya. Ọ ka dị ndụ. Gwachi ka m ga-akpọta ya. Agakwala ebe ọbụla. Gịnị? Ị ga ebe ahụ. O nwere ike ị ga-alaghachita. N'ọdụ. Ocha, m nnọkọdo. Abịala m na nsogbu. Ihe ọ bụla ị na-eme ka ime ọzịzọ. Gakwa ka ime ọzịzọ. M chekwa ịnwụ Chidi. Echekwa m ịnwụ Chidi o. Ụjọ echekwa m ịnwụ Chidi o. Kpọtakwara m Chidi o. Kpọtara m Chidi. Ele ebe Chidi nọ. Chidi, kpọtara m Chidi o. Onye na-ebe a? Kedu onye bụ? Gosi iru gị. Onye na-ebe a? Kedu onye na-ebe a? Gosi iru gị. Onye na-ebe a? Gosi iru gị. Gosi onwe gị. Akpalagwa efulefu kee gị. Granada! Kedu onye bụ? Ọ mụ bụ onye a na-echu gị ụra. Onye na-echu m ụra. Ọ bụghị mụ ka ị na-echu ụra n'ihi na amaghị m onye bụ. Ahụbeghị mbụ. Mana ị na-alụso m ọgụ. Kedụkwa nke isi alụso onye na-ahụ anya ọgụ? Kedu ka mmadụ si na-alụso mmụọ ọgụ? Gịnị mere ikwu na-asị nara m nwaanyị m? Ya bụ ọ bụ gị. Efulefu oge nwa. Eweta ka ede. Tọpụ ka m si ebe a pụọ. O tego ori anya mgbe m kara igbu gị. Mana asị m ka m mara ebe amamihe gị ga-eduru gị. Mana afụgo m ya. Ugbu a ka ị ga-anwụ. Gekwa ntị ka m gwa gị. Eji m ọfọ n'ogu. Ọgụ m na-alụ bụ ọgụ ikpe nkwụwa ọtọ na aka dị ọcha. Tọhapụ m! Asị gị tụrụ. Kedu ebe ị nọ mgbe nwata nwaanyị ahụ atọhapụrụ ya? Kedu ebe ị nọ mbụ na-awagharị n'oge enyemaka? Agbọtara m ya mgbe onye ọbụla atọhapụrụ ya. Obodo niile jụrụ ya. Nye ya ebe obibi, nye ya ihe oriri, ma nyekwa ya ike. Ọ bụrụ onye ama ama n'obodo. Gụọ na-ekwu eri ọnụ ka onye iberibe. Kedu ihe mere ya?
aga m enye ya nwere onwe aga m atọhapụ ya ọ ya wụ onyinye kachasị onyinye mmadụ ma mmụọ nwere ike inye ya aga m atọhapụ ya enwere mmasị n'obi isi ike gị ka m wee eziokwu mana ọ ga-azọpụta gị maka na ugbu a ka ị ga-anwụ nwayọọ nwayọọ ka ị ga-apịnye ọkụ tọhapụ m ma ọnwụ na iwu efulefu ọnwụ na imuru imo tọhapụ m ka mụ na gị mee ya n'aka tọhapụ m ka m si ebe a pụọ efulefu tọhapụ m tọhapụ ka si ebe a pụọ ụcha ejigo ole anyị na-aga ime ị na-ebe ihe eme ụcha kwanụ anyị na-aga ime ụcha kwuo n'okwu ekwukwo n'okwu ole anyị na-aga ime nụ Udo butuo mmụọ gị ebutule m dere ji edele m ji ihe ndị a niile na-eme ọ na-enye gị nsogbu karịa otu si wee na-enye m nsogbu mana ị ga-ebutu mmụọ gị ebutule m onye na-akpọkwa m ụcha papa m na-akpọ m nna m na-akpọ m ụcha were n'ụzọ zaya ịza ya ọnụ olu gị ọ ga-ekwenye ihe ị na-ekwu zaya gwa ya nunu na-abịa Udo ka ebe ị nọ ọ n'oge nrụ mgbe ya anata n'ụlọ Udo papa anyị gara mmemme o nwere mmemme anyị na-eme oyimoke na-eme mmemme anyị na-eme mmemme anyị na-abịa mụ na Chidi anyị na-abịa anyị na-eme mmemme anyị na-abịa onini ozu ka unu nọ eme dị ife mụ na-eme enwe aṅụrị nwa onini ozu ihe nji ajụ bụ na ebe a jụrụ oyi ebe ị nọ jụrụ oyi mkpọtụ adịrị ya papa m sị ka m pụọ ka m zaa gị maka na ebe a uzu na ebe a onye mere ya cheta obere oge kịta mụ na Chidi ga-eso lọta anyị abịa ọgụ obere oge kịta anyị na-abịa ị ga-ahụ anyị kịta tupu mechie anya mepee ya bụ na ịnatagwo n'ụlọ ihe na-agwa gị ya bụ na ịnatagwo n'ụlọ ka ife na-eme dị oke ngwanụ ka ọ dịbazie ụcha mpa m na-akpọ m na ekwentị ọkụ isi na ọ dị ndụ mgbe bịa ka anyị ga-akpụta ya bịa ka mụ na gị soro aga m esi nwe ebe a pụọ ọnwụ na m ga-esi nwe ebe a pụọ akara m ịpụ kemgbe gburugburu ebe a aga m esi nwe ya wee pụọ maka na ekere m agbụ ebe ụcha chọọ n'ihe ị ga-eme ama m na ị nwere ikikere n'ebe a ngwa fụọ ya oyi ngwa kpọọ ya ka ọ pụta chere m ebe a ana m abịa ọkwa m nọkwa na-eche kemgbe ehihie echegidere m chi ejele onye m na-aga ime mmechikwa ebe a pụ ụcha Chidi ga-apụtarịrị ebe a m na-esoro ahụ ogwe ebe m na-aga ahụ
Ramria, ngo, sisa. Mba! Daalụ nne maka aja ị chụrụ n'elu isi. Chineke na-agọzi gị. Chukwu okike abịa ma ga-agọzi gị. Amen. Ise nke ọwụna. Mana gị wakwa daalụkwa maka mkpughe ahụ n'ihe ọdịnihu ahụ nke ị hụrụ wee gwa m maka mkpughe ahụ ikpughere ihe bukọtara mụ na gị ọnụ wee mee ka anyị nọ ugbu a ewezụga mkpughe ahụ agaala m ịma gị ịghọtago nwere onye na-akpọka m n'ekwentị udo apụgodo ya emechaa aga m akpọ ya ahụrụ m gị n'anya karịsịa ịmana aga m egosikwa gị ịhụnanya karịa etu isi tụọ anya ya nke kachasị mana ka m jụkwa ị ka na-ahụkwa ụzọ ahụ ị nabụrụ ahụ ị ka na-ahụkwa ihe na-eme n'ihu oke wee eziokwu na enweghịzikwa m ike ịgba afa maka na ọhụ ihe ọbụla ọwa ahụ n'ime mmụọ ihe nwezi ikike ya ugbu a wee ikike ịhụnanya ikike ịhụrụ anya ọ ya ka nweziri ugbu a ịgbaligo aga m ahụ gị n'anya karịa ka isi chee ya onye kachasị mkpa ịghọtago ahụtara m maka anyị gbapụ anyị laruo n'ụlọ ịghọtago
ya.